amara m na ọtụtụ ndị erimeri na-adị mma, ọtụtụ ndị nracha aka na-adị mma ga na-asị o were ebe anyị na-aga mmemme n'ụbọchị tata, maka na ite anyị na-ekiri ebe a bụ ebe a na-eme mmemme, ebe a na-esi nri ọha ka a na-ahụkewa ite a. Ndị be anyị na-akpọ ya ite ọna, ọ gwara ụfọdụ nwere ike inwe afa ndị ọzọ a na-akpọ ya. Mgbe gboo ana m eche na ndị obodo Yoruba bụ ihe nwe ya bụ ite, maka na ebe ahụ ka nna aka ahụkeri ya, a na-enwe ma nke nnukwu ma nke obere ya. Nne m ochie bụkwa onye nọtụrụ na ala Yoruba nwere ite a ọka nkụ, apụta ede ya afa onye nwe onye goro ya, mere na ọ na-enye nsogbu isi na ọ na-efu efu, maka na ọ bụrụ na ị na-ezuru ya, onye gara zuru igbo obodo ka ebe ọ ga-akụ ya. N'ụbọchị tata sonyere anyị dịka anyị na-enebanye anya n'ite a na-akpọ ya ite ọna. Ya bụ ite ọna bụ ite a na-eji esi nri n'ebe a na-eme nnukwute mmemme. Ọtụtụ ndị mmadụ na-enwe ya, ụfọdụ nwedịrị ya nwere ike ọ bụrụ na ha ebupụta ya kwa ọnwa kwa afọ, mana ọ dị n'ụlọ dịka ngwongwo e nwere n'ụlọ. Mụ na onwe m amaghị dị na ndị Igbo na-arụ ya na-arụta ya ọfụma. Anyị ga-aga obodo Obolafọ nke dị na Nsụka. Ma dịka anyị na-aga n'ihu, ị na ha ite a etu ọ dị. Ọ bụrụ na ị nwee ndidi sonyere anyị n'ụbọchị tata, aga m egosi gị etu esi akpụ ite a, etu a ga-esi mepụta ite aghọ ite kwuru etu ọ dị. Sụsọ sonyere anyị, nwee ndidi sonyere anyị n'ụbọchị tata. Ị mara na ọtụtụ ihe ndị ahụ ị na-aṅụ dịka mmanya ọtọ bịrịbịrị na-atụfu ekpemie na o so n'ihe eji na-arụ ite a, na-arụkwa ọtụtụ ihe ndị ọzọ dị iche iche. Dịka ị na ha ene ya, ọ dịka ụmụ ihe eji egwuregwu, dịka mkpọkọrọ ihe onye ara ji akwagharị ngwongwo. Ọ bụrụ na ị sonyere anyị, ị ga-ahụ etu a na-esi emepụta ite ọna site na ụmụ ihe ndị ahụ anyị na-atụfu atụfu, nke a kpọrọ aluminium, nke a kpọrọ ọtụtụ ihe dị iche iche, ụmụ ngwongwo na ngwongwo anyị na-atụfu. N'ime ya ka a na-esi emepụta nke a kpọrọ ite ọna, nakwa ọtụtụ ụmụ ihe ndị ọzọ. Dịka e kwuru n'akwụkwọ nsọ, a sị na Jehova na-esi n'ebe a na-ekpofu ahịhịa wee na-ebunye nwa mgbenye enu. Ya mere na ụmụ mmadụ amụtakwana isi na ụmụ ihe ahụ a na-atụfu atụfu wee na-emepụta ihe ga-abara anyị uru. Ọkụ a dịka ị na-enye ya abụghịkwa ọkụ eji esi ji, ọ bụghị ọkụ eji esi osikapa. Ma ọ na-abụ nnecha ya anya, mbọsị ahụ anọgide m n'ime ya nsị kedu etu ọkụ mmụọ ga-adị. Mgbe ka anyị kọ n'ubi onye anyị bịara.
I'm Isun Suleiman. I'm Eskoba. Onyamushu. Igboze North. I'm only Igbo, but I'm a Muslim. Come to that short go 18 years now. Be all one. When kuze ma afa be make eze. Onyabukpa. The financial have the from the France. Look at the thing. No to ayon ka look at the Igbo. So from there, I am the go hope to see. More design into a million, come back into a million. So I have a million way now. So I am going to punch the pattern. I am the pattern na car, but the way they are going to look at a million. I don't care. You want to pattern half formula. I'm going to formula, but now okay on upper without pattern. I will go up there. The way they are, we form and I just lose our own side. Can't we more kinds? About Yoruba way. So they take care of normal. No gum and make it the way to all one house. So no law be for market from Shaka Frank like an Dausa. But from that over I can't believe. And the Makirika, but no law the Malato. When those don't have a lot, does about us all, like an old law. That's not always speaking all out. I never was on here. I have boss on now. It's the agreement of Bapu. But in the Mulon, I lose all on a Malatom and I load on now. No more not come. I go dear. Can I go dear? Kakanalunia. Can I go drawn now? Muamaluya. And I'm near Taguno. Boom, no wine, Chumaka. So, Nini asked one and asked one apple. So, a good Kakanalunia. You know, to now, when the Pamolo now. Down in my all of a job, down the Mutagolo, but they got you a little bit of dropper. So, after him on pity, however, I can canal look enough over. Marumaka now, we will play more now, he could almost not down more. Macana, much like on Laconaru. Makano was not about Bauja, we could be blood or Ocusu and a Bapu, or Snamalona, or Nicky or Licky Cover. No, we'll go with Telia. So it's only me, I'm more free of charge. So Chitandam chipped us by then, and do our early council, Habata, some of the Budurica and Zoom. Ngwa anyị sonyere Yusuf na ndị ọrụ ya dịka ha na-egosi anyị etu esi akpọnya bụ ite Onah. Dịka unu hụrụ, ọ bụrụ na eburu ya bụ nke ha wepụtara nke igwe ekpojuo onye aja sụọ ya sụjuo ihe asụcha ya akpodo isi n'ala burukwa aja ọzọ. Eziokwu ya bụ ihe abụghịkwa ọ dịghịkwa fecha chachakwa ọ wụ ọrụ ike mana ihe ọbụla mmadụ na-eme o ji na-enweta ihe o ji na-aracha aka ọ ga-abụnata ọrụ ike. Ma akwụkwọ nsọ na onwe kwuru sị na ọ site n'itiri ana ka mmadụ ga-eji racha apịọm.
They are real. On the simple. And aja anyị ga-eme ụdị a. Aja claim so ka na-akpa na aja no aja ụrọ. Anyị chịpụta ya aja ahụ. Agbara pụta obu aja nsụka anyị mụta aja ya nsụka ebe a. Anyị aja waja na anụ. Unu what you told you efe anyị ime ka aja ụpụta aja na alụ. Anyị miss ya. Anyị je partner sụọ ya mold chekale mold ya. Anyị mold che ọfụma. Then anyị enwe host ebe anyị na ga-secure we nke ba ya ka nke nwete the shape. So aka anyị na-eme ebe and before ya anyị na-ego aluminium ego charcoal abo charcoal when kenye aka anyị na-use engine both plants when kenye nyere eku akwa aka ka ọ na-eku oge before na use obe eku nke akwa but now onye papata go small anyị use engine na-enye na aka na tin ihe m na-azụ bụ scrap ihe na-etufu atụfu adị m azụ nke dị mma otu ife na-azụ azụ na ebe ene n'ọbịa atụpatụ ka m na-azụ Adam azu kare ma nekum kanko chago ya kam je ama fete adam aka mad lo kwani zo machine mad bu kewo lo yitin no bundu scrap mje na ka ha unsuta nka dlo me ba condemn nje go musuta aka ha welu bol chako ri kwani sigo nebe chako shi an shi benefit de bute ya the issue ne ma no all rike ko truth but ma na esi na lo ike nwoke ri lo ike since no could ya ai na afia sometimes obakwa nwere ike iwe ọkụ alimi ifun when cause time wupum is on your okpa I go squig small but it treat say on na on we hid n'ime ya on we ko dapu na no ma talk say okpa osuogi so you enjoy it makana be fine okay nke we na survive in life. ọ bụrụ na enwere ebe na-atụ m ụjọ n'ọrụ ha niile ọ bụ ebe a nwanne ọ bụrụ na ị nọ nso fu etu okpomọkụ si n'ihe a apụta si dị ị ga-amara na enwere ihe dị iche n'egbe na egbe
ekwenyere m na ọ bụrụ na m nwere ụlọ ọrụ insurance company na mma nkwenye onye a insurance maka na ọ bụrụ na ihe a mekata wụọ ya n'ahụ ma ọ bụ metụ ya n'akụkụ ahụ ya ọbụla ji esiri n'ọkụ na ji eghere eghe enwere ihe dị iche ya mere na ihe a bụ ọrụ onye mara anya ọrụ onye ọkara obi enwekwana ụzọ ọbụla esi arachapịọ m bịara nso ọrụ aka ọbụla nwere nsogbu ya na ya so mana ịfụ ka nwoke ibe m na-achịrị ọchị na-arụ ya maka na onyinye anya dị na-emechie tata na papa anata oyoyo ga-ada mgbe a ga-akwụta ụgwọ ya mere na ihe ọbụla ị na-eme biko tinye obiọma n'ime ya ihe a adịghị fecha dịka anyị nọrọ ebe ahụ anyị nọrọ ihe ruru awa 5 n'ebe ahụ ebe ahụ a na-arụ ihe a bụ dịkwa mfe mana n'ihi na ha ji obi ụtọ jiri olileanya na ntachi obi na-arụ ya ọ tọwana ha ụtọ ego na-apụta n'ime ya wee ruru ya na-aga ihe kacha mkpa bụ na ị hụrụ mkpa bụ onye bụ mkpa oge m gara primary school ka m pụtazi na-eme nwere aka yu ezu m na secondary school so nchek ife abi nọ nkịtị mgbe si ka nchọbe m ga-amụ ọsị m chọọ ọla masị na ka adịrị m agreement so nwetezi ebe a na-alụ ọrụ a nga ewe m na-agafe n'ụzọ ka m fere ebe a na-alụ ya wee masị m ọfụma wee fụcha ọrụ ahụ nwego m nwanne m n'ọrụ arụkwa m mma ọsị m oke m jego testing wee jebe a test n'ebe ahụ ka m tere ebe ahụ fụọ ya nọ ede na ewi ka m nọrọ ebe ahụ ndị tigeta agreement ọsị m na-eme ọsọ ga-emenwu ya oge m bịara ebe a na-afụ ndị bụ m ụzọ wee n'ebe ahụ na-agụ ka pụọ maka na na-agba ọsọ maka na ọrụ ike mgbe m nwachita minis ọ bụ ọrụ nga mgbe nga ma ọlụ ya ọpụtara nga mụọ ya so nwee nke nwe m ọdụ ọlụ ebidozi ya taa na-alụghachi na ya nwere ike imebi ya bụ ụmụ nwaanyị tinye n'ọkụ ụmụ nwaanyị enwere ike iwu ahụ nwe ha na-adịcha ala tinye n'ọkụ nwe ya dọ ite n'ọkụ ụha ga mmiri taa n'ime ya ọkwụrụ mmiri taa n'ime mmiri kwesịrị ịta ọdụrọ ịta faina onye asụ ihe n'ọkụ owepụche na carelessness ọ na-eme ọ na-eme na nwe ya mmiri ata ya ụlọ ọkpa ahụ na-arụ ya ada mịtazi mmiri ọ na-ewike the pot gal million bafa ọ na-amịta mmiri ahụ ezi awụnye n'ime ya nwere ike ime nwe problem adị mmadụ nwesọ production ndị na-arụ ite a na-eji wrong material arụ ya ga material adịrị oke material adịrị oge eji light aluminium na tinye ya aghachi light aluminium na tinye na ikwu esite n'ọkụ ọ na-eripụ na-arụ maka na ihe ya arị spiro so as far ndị na-enwe ya maintain nwe ya after ka mmiri taa n'ime ya it covered you use as long as you want. The issue now, I never guarantee before, but I didn't guarantee now. Makana mwa onye butere ite, onye go ite, o use careless by you have me na tap na. We got me ta na ure post ni jo material do ma we lawyer. Why need you ka spiro but okay use it to careless. Me and we problem tap na ya o mi ko ya o repeat down. Other not just spiro. Why all the spiro you won't get out the spiro. But carelessness and on the dossier, dossier minya tapu ya onye uche amari ya lopo card na obutu ye n'ọkụ ọhapịa n'ọkụ anyị tọla drum ma ọ minita ni tona ọ drum ma wunye mi oge ọta do lopo count first ọ card nike ya kopi ya before ni wunye mi maka ni wuye mi oge ọdọ ọkụ ole o wapu ni bi ke ya sharp so ni ọrụ card number bụ na ọ da ana ada ego as far with the wisdom nwere mama ya na ọ da na apụghị ntị na arụ gị otu ị nọ nwere ike ịpụta nwere ego imepegoro shop ahụ ịlụcha ịmụtagoro ọdụ ahụ nwere ike ije ebe a na-alụ job ịnụ onye ahụ ọrụ ọtọ ọrụ ịmụrụ amụ ọ na-akwụkwọ ụgwọ onye asọsten na-enwere nga karịa ikpe nweta ga-eji ebido nke gị so na ụmụ Igbo ya ghọta na ihe a anyị nwere ike dipendent nsọ ka anyị si ịchụ ego ụtatị ị na ya n'azụ maka na ọrụ aka a na-alụ na nwere ike ntụkọ na nwegwọ nkwu oge ọkwụ n'iru na ike mwapụta na nsina nwa amalụ ọrụ egen anyị iche nwe ndị menwe mmadụ m ga-akụzigo dị fọma hapụ ya ka nwoke na-alụ ya nye nwa ha akakwa maka otu a nọ na nwere ekwe ya mmịa na oke ndị m na ha nọ na echi ha nọcha na oke na-adịgota ya na-adịgo old na amalụ nwoze egen m nwa nwa alụ egen onwe ga-alụzi ya nzi that means na omechigo anyị bụdị emume Igwe nwezi eme nwezi ị ga-aga yosi nri egen ka anyị ga-echere nke ndị oyibo mkpa ka anyị wesibezi nka ma anyị nwere amamihe nke anyị elupụta ya nke use na be anyị so na-enidere m onye ndị Igbo na-ekwu nwa aka ọ bụrụ mụta ọfụna maka na mọs na ọ bụrụ maka na ọrụ nke m nwa so nwa ọrụ aka nọ n'ụwa ụmụaka gwesị at least inwe knowledge ya mma amamihe ya inyere nwa ha aka ma ọkwụ n'iru ngwanụ anyị ga-ahapụzi gị ka ikirie agba nke ikpeazụ nke ya bụ ọrụ aka ha ọkwa nke ụbọchị tata bụ ebe ị ga-ahụ na ya bụ nkata aghọrọ na ngịga dịka ị na ha ahụ ha na-egbu hapụta ugbu a ihe o gosiri bụ na ya bụ ji eghe ene
ya bụ onye ọbụla kwado bute mmanụ ka anyị rie oriri ọrụ apụta n'ụgwọ maka na gịnị na arụ ọnụ ya rụtụ ya ọfụma. Ọ bụrụ na e nwere nke ọbụla ị na-eme na ọ bụ nke ọbụla a na-eme na mpaghara unu ịkpọtụkwara Ugwumba, anyị nwere ike iwepụtara ya ọha na eze. Prọfesọ Godi Ezike nwụọnara anwụ kwuru sị arụ ọnụ anwụ erie na ndo ka emesịa.